Ndewonụ ndị be anyị, ekene m unu. Daalụnụ. Ka eke unu mee, unu asaala chi. O nwere ozi ndị anyị na-enwetagasị ka esi enweta citizenship. Anyị enweta citizenship with ụmụaka, ọ bụ ihe anyị na-enwetagasị. Ndị be anyị, ka esi enweta citizenship bụ ọ bụla akwụkwọ ka ị chọọ ijego, ijewere akwụkwọ Australia, Canada, Finland, fa ka na-anabata dependant. Ịgụcha akwụkwọ, inweta ọrụ ebe ahụ, ọ bụ ya bụ na ibigolo ebe ahụ ibie. Ụfọdụ na-abụ ibie 5 years, enye gị citizenship. Ụfọdụ ka ị ga-ebikwe 10 years, ụfọdụ 7. So ka ndị si eme, o nwere ka ndị si eme, ọ bụrụ ka ndị a si eme, ka ndị a si eme. Ya bụ, ụmụnne, ihe mbụ ka mkpa bụ iji visiting visa aga ilu ebe ahụ, ịchọ akwụkwọ, ịchọta akwụkwọ ebe ahụ baa gị. Ihe ị ga-emezi bụ ịnọzuo m afọ 5. Majority na-emekeri afọ 5, mana o nwekwa ndị na-eme afọ 10, like Italy na Spain. Ibizuru afọ 10, fama nye gị their citizenship. So ọ bụrụ citizenship na-ebu ụzọ ada ego ego, ụmụnne, ada ego ego, ị ga-emeri itie, ị ga-anọkwana lụọ ọrụ. Ịlụọ ọrụ, afụkwana na ịbụ ezigbo citizenship, ezigbo mmadụ. Ọ bụrụ na ị bịa ịkpa aghara maọbụ ịkpasasị ihe ndị a na-eme, fa ga-afụkwa na ịbụ ezigbo mmadụ. Fafụ na ịbụ ezigbo mmadụ, ị na-alụkwa n'ọrụ, i wee chọọ citizenship nye gị. Ụfọdụ ndị ada asụ oyibo, like na Europe, na Europe bụ na ọtụtụ ndị Europeans ada asụ oyibo. Ọ bụ sọsọ ndị UK, Ireland, Iceland, o nwee country atọ na-asụ bekee na Europe, about 40 something countries, sọsọ atọ na-asụ bekee. So ndị ọzọ ada asụkwa bekee. Fa ga-asị gị na ị ga-pass their language tupu enye gị their citizenship, and ị ga-amụkwa ya, pass anya nke anyị sokwa wee mụọ, pass ya. Ya bụ, ụjọ atụ na unu, unu ga-enwetakwa ya. Ndị Germany, nke fa na-adịkwa izi na ịmụọ nwa with onye nwee nationality, inwe ịbụ nwoke, ịbụ nwaanyị, ịmụọ nwa with onye nwee nationality, inwe. Onwe ụzọ dị iche iche esi enweta. Ụfọdụ na-abụ ọlụ fa na-abịa ọlụ, fa lụkatazi ọlụ, ee, fa enwekwa the citizenship. Ụfọdụ na-eji visiting visa bịa, anọkatazie. Ụfọdụ onwe ike ọbụla adụrụ ka ije, maọbụ na ịmụrụ nwa, ịnụ nwaanyị, mụọ nwa with onye nwe nationality, maọbụ na ịnọlite nọtazuo na asịsị nọta, ịnọzuo na enye gị. Ndị ọbụla nwere ka fa si eme. Ọ bụrụ ka ndị a si eme, ka ndị a si eme, like ịbịa mụọ nwa kịta na UK, ee, ọnọzụ, ọ bụrụ na ị nwere akwụkwọ, nwa gị ama nwa, inwekwenu nwa gị ga-enwe. So and ọ nọzuru 7 years, ọma nwetata ihe achọ inweta. Olu olube 18 before o nweta the citizenship. Ọ ga-ebu ụzọ nweta nke a na-akpọgodi resident permit. Ọ bụ ya, ụmụnne, o nwere ụdị dị iche iche esi enweta ya. Anara anọkata bịa nweta ya ozugbo. Ọ na-abụ ihe na-egbutukwe nwa oge. Ị ga-anọtụ maka ibe gị nọtụcha. Ọ bụrụ ihe eji ego eme maọbụ mee ọsọ ọsọ, ị ga-anọ ka ibe gị si nọ, ibe gị pasichakwa through that thing. A sị na onye ndidi na-eli azụ ukpo. Fa nọkwa nwee ndidi, na-eso ihe n'usoro, sogide ihe n'usoro, sote ka esi eso fa, sotie ka esi eso ya, olutukwenufe aka. Ma ije na commit crime maọbụ mebibi ihe maọbụ mebe m ihe ekwesịrị ka eme, ime ihe ekwesịrị ka eme, o nwere ụdị ihe ị ga-eme, ọma nlụzikwe gị aka. Asịsị mụọ language fa, ị mụọ language fa. Ọ bụrụ na ị mụrọ language fa, fa na-renew gị, sọ renew resident permit, sọsọ ị ga-anọ n'obodo ịma mbụ their citizen, their citizen or ịkpọ ya nationality. Ọ bụrụ na ị pasịra, ndị na-asị na ị ga-amụ language fa, maka onwere ndị jikwe language fa eti play, nwere ndị ji language fa eti play. Ọ bụ sọ ndị Igbo ji language fa eti play. Ya bụ, unu ga-akwụsị iji language unu ti play, maka ndị ọbụla recognize nke fa na-achọ ka ndị ọbụla mata ya, ka fa mụọ ya. Ịbịa, ihe ahụ dị gị mkpa, asị gị ee, ọ dị gị mkpa, ị ga-amụ asụsụ, like ijem Germany, ijem ụmụ obodo ndị a nara asụkwa oyibo, mana fa na-agakwa n'iru ọfụma. Fa anara asụ oyibo, mana fa na-aga n'iru. Ya bụ, anyị ga-eṅomi fa. Sụọrọ ụmụ gị Igbo, gbuo fa afọ Igbo ebe ọbụla fa nọ, na ka fa luo ụlọ dịka nwa afọ Igbo. Ọ ga-abakwala unu, ọ ga-abala unu uru. Maka fa ga-amụta oyibo n'ụlọ akwụkwọ, ama coach kọjọ, fa ga-amụta ya. Ebe ọbụla fa nọ, fa ga-amụta oyibo. Fa mụta oyibo, mụta asụsụ gị, ọ ga-abụ ihe magburu onwe ya. Mana ikwezine ka fa mụọ sọsọ oyibo oyibo, fa ga-efu, fa ga-akpafu, fa ama mbụzi ezigbo onye Igbo ma ọ bụrụ na ọ sụrụ Igbo. Ya bụ, bido taa ka anyị gbanwee. Ọ ya adịla anyị na mma. Isee, ka emesịa. Ndewonụ. Biko, ndị be anyị, unu like ya, unu kesaa ihe anyị ka ndị na-amara ọmata. Ọ ya adịla unu na mma. Ndewonụ, daalụnụ.